cup of salvation I will raise. I will call on the name of the Lord. The cup of salvation I will raise. I will call on the name of the Lord. How can I repay the Lord for all His goodness to me? The cup of salvation I will raise. I will call on the name of the Lord. The cup of salvation I will raise. I will call on the name of the Lord. The cup of salvation I will raise. I will call on the name of the Lord. Aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha dị nwenu. Aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha dị nwenu. Kedu ihe m ga-emere dị nwenu m maka ihe niile ọ na-emere m? Aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha dị nwenu m. Aga m